Ọhaneze Igbo mụrụ nzọ mụzọ ekenekwa mmụrụ mana otego aka sị nka mbịa ka mụ na unu nọkalịa today na notekwa n'aka mụ na unu kpalidebe nkata. So over the weekend a lot of news were trending on social media between Saturday and Sunday. Due to some personal engagement and other work related issues, and second pipe go to low regarding those topics. Can you mention on some of the things trending during the week? During the week, when we're reporting on Gafete na Mazi Nnamdi Kanu tubo ya niche imago those kind of things. And in the midst of that, people will be the release web videos to Mazi Nnamdi Kanu me mba. So our brother we take your time away. So we a kowala ihe me that na. Ndị ugwu n'uche ọgụ niile ha na-anụ n'ugwu Hausa na invade Yoruba kita na ịbata na Igbo ya afịa ha ahụ because ọ bịa mapụcha out plan si na no Mazi Nnamdi Kanu bụ ihe stand between this Fulani jihadists, Fulani herdsmen, Fulani bandits, Fulani Boko Haram na ndị otu ya no Mazi Nnamdi Kanu bụ ihe stand between them and the Islamization of Nigeria as a whole. Because now upon a Mazi Nnamdi Kanu apụtara mgba because how can one man become a threat to them? Despite the fact that ndị Igbo anyị na-asị na ma eme ha nke a mee nke ọzọ mana Mazi Nnamdi Kanu was the first person that initiated plan for ndị mmadụ ibido gịnị chekwawa onwe ha. And I so much thank God now that a lot of people have go into the system. Kedu ihe o create mgbe Eastern Security Network mgbe o create ya ndị Igbo governors ebe na anya fọ na okay ebe onye anụnwa create ka anwa create nke hapụrụ ọtọ create ya Ebubeagụ sile Ebubeagụ nwe ihe Ebubeagụ metenwe kita Anambra State je create Udogachi all those things Ebubeagụ a flush ya out from a southeast ka Ebubeagụ ebukwa ndị ọzọkwa nọkwa individuals bukwa egbe na akpaghalị na southeast kedu ihe bụ ọlụ ha vigilante na Ebubeagụ nọ other security outfit no chana na Igbo anyị. So what then are they doing to safeguard the life and properties of people? Nke ahụ wee cha mgbe ESN pụta a lot of people bido bawa Mazi Nnamdi Kanu form terrorist group Mazi Nnamdi Kanu eme nka Mazi Nnamdi Kanu eme nke ọzọ mana chekizie ihe na-eme today. So many of House of Representative members today are beginning to buy into that idea to agitate and create their own national state police. The talk is ongoing now in the Nigerian system. So you know I said okay every him mmadụ 10 years ago today, why then are you still keeping him in captivity? Because no, that message many years ago. Because there are some hidden codes and there are some hidden secrets that he exposed then. So Nigerian government will keep asking themselves, such information to those classified documents and files in order to release it to the public. Yeah, that is why many people say, prophet. This is somebody having idea of the future, telling you this is what he has in his possession as of then. He was telling you based on fact and figures. So the next complete video regarding Mazi Nnamdi Kanu is Islamizing Nigeria. Astakwana manka imeka onye bụrụ na Nigeria bido TBC yana ka ọ dịkwanụ. Ụtụtụ ọma ehihie ọma na-aṅasị ọma ebe ọbụla nọ n'ụwa niile. Onye na-anụ onye Justice Ozobi, the leader of Igbo Youth Movement. Ụmụnne m, there is this exposure m chọrọ ka nyetu. N'ihi na ndị Igbo si na onye na-amaghị ebe mmiri bido mabịa ada ebe mmiri kwụsị. Nke mbụ bụ na ụfọdụ n'ime unu ga na-ajụ gịnị ka Nnamdi Kanu mere na-ewe Nigeria nnukwu iwe nke ukwuu nke bụ na ha chọrọ iji ntị nụ maka Nnamdi Kanu. Ngwa gee ntị. Muslim cabals nọ na Nigeria chọrọ Islamize Nigeria. Ịma na ekwu okwu Islamization for us na ọ dịghị possible. Ọ Nnamdi Kanu mere na aka mebiri Nigeria Islamized wee luo ugbu a. Now get enwe ndị na-akpọ Taribanians na Afghanistan. Amam kinugo maka ha before. Taribanians na ọnọdụ na bandit nọ. Ha na ọnọdụ ka Boko Haram na ndị otu. Taribanians bụ
ndị nke na-efiri na ha bụ born again, ndị a bụ jihadists ka a na-akpịa n'asụsụ bekee. That is extremists, that's ndị believe na ha ka ndị Muslim ndị nke ọzọ wee bụ born again. Unu ya afụ n'ebe born again Muslim, unu ma born again ndị Muslim ka o si adị. Onye nwa bụ jihadists. So ndị ahụ bụ Talibanians bụ afa ha. Ha na-eme exist n'obodo a na-akpọ Afghanistan. Ị na-anụ maka Afghanistan n'ọgụ a na-anụ ọgụ every time na Afghanistan. Gwa gee ntị. These Talibanians were nation ka mmadụ ka aya Islamize Afghanistan, ka mmadụ na-eburuzie Muslim maka na Afghanistan abụbụrụ Muslim before. All the combined with Muslim, Christian and other religions. Just like ona Nigeria dị ugbu a. So Talibanians were na aba na army, were na aba na police, were na aba na ọchịchị ma everything. President ha dị nọcharant ọ chọrọ ịma because of what? Nkata akpara akpa. Olumbos Talibanians declare na ha take over the country. The president were also ministers gbara also ha ba private jet ha also because ha nwechara ụlọ outside Afghanistan. In ihe na-ekwu ugbu a, ha nwere ụlọ outside Afghanistan, just like Nigerian politicians kita si arụ ụlọ outside Nigeria. Maka ha ma both man governor ha ncha ma ihe jegibia, they know what is coming. The same thing be ihe chime na Igbo. The same thing in Afghanistan. Ndị ọchị ha niile gba ọsọ wara ọsọ dịka ha gbara ọsọ Afghanistan. Talibanian will take his over Afghanistan. Check in every bandit to take over Nigeria. Talibanian will take his over Afghanistan. When near about 600 in the Christians Nando Pukute Hon, that's the men of God. Hanemena had a weapon. Pukute Hanchani non we hanuli near Hanando. Wani no US no Hanchani no near them. Omolete por Hon has not sovereign nation. Nagahata pro Hon, no sovereign nation. Whoever blind where you go my US ma Brunine. Wani the watching it my UN everywhere when I'm watching it. Mponaru when in Afghanistan. Today, Afghanistan was country in the Muslim. Jihadists for that matter. All the same method catch him in Nigeria. I rehabilitate bandits at Hanami. I rehabilitate bandits at Hamana police everywhere. This year 2026, Haki declare no would have Muslim. Man only stop Roha, Nnamdi Kanu. Makana Nnamdi Kanu greatly ndị nchekwa ya echekwa ala Igbo in case ha me declare asị na obodo abụzụ jihadist, that's na obodo abụzụ Muslim. Nnamdi Kanu wee create here otu nwere ike ịnụso ha ọgụ. Ha ma na ọ bụrụ na ha nwa anwa si na Nigeria abụzụ Muslim, Nnamdi Kanu ga-anọ na East wee nye dragon flag bụ otu nchekwa ESN Okleti. And also so to I am so hog. And Ogoda Mbowati is on Sengwa, Unua Brobazier Muslim, Dinka Brobazier Christian. Onyo be and Nigeria got without all you reading a southeast. All you lad in east, Hajakamata East, yes, we Muslim. Makana believe Usman and Fodio believe that Fodio believe that now. Mazi Ishmael, that is Omaz in the Fulani, ha believe that now. All you lad in Nigeria bunke hakob and on Dibu not use or ever you lad. Couldn't we care for you heaven Nandino? Nandi would you create in the Chawa? Will you Hamba? That is the reason why Nigeria we will spend the good husband Egypt Nandi. Oh no, before Bonatan Nandi, Meiti Allah declare 100 million bounty on you whoever Nandino. Can what is you? Some of our governors say Chagoha. Some of our brothers say Funa Kojon Nandi, and in a project in the Islam Kahabu. Akucha Hanchari no. Some of these barogas name my interview me. Aku Hanchari no go Boroha. And they are all ready to run away in Osu. And what a rich man non an Ibu, then will private jets. Makani Habu, Yahama, Hama no game. In their own, Koya Chibiko, Yazere.